si na ajọ ozu gbakọta azụ ajọ ozu gbakọta udene azụ udene were ihu wee rie ya ajọ ozu gbakọta udene azụ udene were ihu wee rie ya udene ajọ ozu bịa ọdịnala ozu na onwe egodo udene nala anyị azụ ya adọrọ na anyị afọ ya eche n'elu udene were iru chedie ebe ọ gbakọtara azụ udene echie iru oge ụfọdụ ije ọ na-adịrị onye iru mma ọ na-adịrị onye azụ efu onye ọ dịrị mma efu na onwe onye ọ na-achị ahụ ife ahụ dịrị onye nke a mma ifu ndị a na-aṅụlite nri nwa nkwa na-egbu ya ọ na-ana nwana onwe ha jijeri nke ya o nwere ihe pụrụ na akpị ya mmanya ji egbu olu ndị a udene na-aṅụrị na ozu chee iru ozu na onwe ya ma na ihe si bịa ike o wee dọrọ azụ naanị ifu onye ebe ihe na-aga ọfụma o nwere onye na-ata afụfụ ya ezinụlọ udo dị nwere onye ndidi nọ n'ebe ahụ mfu ụmụaka asịghị na ụmụ enyi na-egụchara akwụkwọ ma na onwe onye tara afụfụ a ekwele wee zụpụta ụmụokorobịa ise na akwụkwọ zụpụta ụmụnne ya ha gụta nnukwu akwụkwọ ise na ụmụaka ndị gụrụ ya ha hichewo mara akwụkwọ mana ọ bụrụ na onye niile tadolo eze na okwute anọghị ya ụdị akwụkwọ chọrọ malụ ihe agụ ya ya nwere ọ gụfere ọ dịrị onye iru mmadụ adịrị onye azụ nkwa onye na-ebu ibu alọ ka ọ wee dịrị ndị ọzọ mfe ndị diọkpara na ọgụ ụfọdụ ha kata afụfụ onye agụ akwụkwọ ka ọ ụmụnne wee gụọ ọlụtagodo na-alụta ụmụnne ya biko juo n'ime o jee lụọ akwa ọzọ ka ọ wee fụza nke onye bi na ya ịnọzi ya na jisie ike na anyị makwa ifegide ihe na-eje na akwa na ajọ ozu na ọgbakọta udene azụ udene ewere ihu wee na-eri ajọ ozu ọgbakọtago na udene azụ si ya sebe udene si mba wetara ya iru ya ọgụ ụfọdụ isorokwa ndị mmadụ otu ha si emeghị ihe isoro ha gbaa ajọ mmadụ ha wepụtara wetara oge ha na-ewepụtara na-eme ihe ọjọọ echi omeghe ọzọ nwanne chi omeghe ọzọ nwanne ọgbakọtaghị ise ka m gosikene na awụ ha ọsọ na amakwụ m eme obi ọjọọ mana ọ dị mma ada eji ihe ọjọọ akwụ ihe ọma ma were ihe ọma kpọ ihe ọjọọ na onye ihe ọjọọ na-eme iwere iru ọma wee na-esi iwere otu esi nọ na-eme ihe ọjọọ ka isokwa na ihe ọjọọ obodo agaghị adịnata mma